n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 13 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ya niile. Ka anyị na-ewelu onwe anyị, na-ewelu ezinụlọ anyị, na-ewelu atụmatụ anyị niile dị mma nke izuụka n'ụwa, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazila anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na aja masị n'ụwa, ka anyị natazie n'isi a na-arụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Na aja masị n'ụwa, ezinụlọ Dikin Okafọ Ụzọ Igwe na-erunye masị n'ụwa iji wee cheta ofu afọ o ji rapụ ụwa n'ụwa. Chima onye ọ na-agara na-erunyekwazi masị n'ụwa maka ezumike mkpụrụ obi Gabriel na Janet onye ọ na-agara. Ka mkpụrụ obi ndị a niile, ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie mụ, site na mmehie mụ, site na mmehie mụ nke kasị ukwuu, nye ka njayọ Maria dị ngọzi, Virgin ọgbọ na ndị mmụọ na ndị nsọ niile na ụmụnna m, kono rabara mose browa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Chukwu na-adị ike niile, onye nwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, Nwatụrụ Chukwu, nwa nke nna, onye na-ekpochapụ njọ, na-ekpochapụ njọ, n'aka nri, mere anyị ebere. O Chineke, ọ sọrọ gị ime ka anyị bụrụ ụmụ nke ihe site na amara nke ọgbụgba ndụ anyị na gị. Biko ekwela ka anyị daba n'ọchịchịrị nke njọ, kama mee ka anyị chawapụ mgbe niile na mmụkesi nke eziokwu gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akụkọ amamihe. Ọnwụ abụghị ihe Chineke mere. Imebi ihe dị ndụ anaghị amasị ya. O kere ihe dum ka ha wee dị. Ihe niile kere eke n'elu ụwa bụ ihe na-amụba ndụ n'ime ha. O nweghị nke ọbụla n'ime ha enwere ike ịchọta nsị na-egbu egbu. Ala mmụọ adịghị ebe ọbụla n'elu ụwa, maka na ikezi omume bụ anwụ anwụ. Chineke mere mmadụ ka ọ bụrụ anwụ anwụ. O mere mmadụ n'oyi nke ya bụ Chineke, ma ọ bụ ekworo nke ekwensu butere ọnwụ n'ụwa. Ndị otu ekwensu ga-achọpụta ofu ọnwụ. Okwu nke osepụrụ ụwa. Onye nwanyị aga m eto gị, n'ihi na ị zọpụtala m. Onye nwanyị aga m eto gị, n'ihi na Onyenwe anyị, aga m enye gị nnukwu otito n'ihi na ị zọpụtara m nke ọma. I kweghị ka ndị iro chịa m ọchị. Onyenwe anyị, ọ bụ n'ala mmụọ ka i si kpọpụta m. Bịakwa chekweba m ka m ghara ịdị ka ndị eliri n'aja. Azịza.
unu bụ ndị kwerenụ Onyenwe anyị ukwu otito, nyenụ aha nsọ ya ekele, n'ihi na iwe ya na-abụso otu ntabi anya, ma obiọma ya na-esi na ndụrụgandụ ruo na ndụrụgandụ. N'anyasị, ịkwa akwa ga-abata, ma ọṅụ ga-adị na chi ọbụbọ. Azịza: Biko Onyenwe anyị, nụrụ, mekwara m amara. Biko Onyenwe anyị, bụrụ onye enyemaka m. Ịgbanweela iru uju m ka ọ ghọọ ọṅụ. Biko Onyenwe m na Chineke m, aga m enye gị ekele mgbe ebighị ebi. Azịza: Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara Kọrint. Unu bakarịrị ndị ọzọ n'ụba n'ihe niile, ma n'okwukwe, ma n'ikwu okwu, ma n'ịghọta ihe, ma n'inwe ịnụ ọkụ n'obi, maka ihe ọbụla, ma n'iketa oke kacha ibe ya ịhụnanya anyị. N'ihi ya, anyị na-atụ anya na ihe unu ga-enye n'onyinye obiọma nke agakarị nke ndị ọzọ. Chetanụ ka obiọma Onyenwe anyị Jesu si buo ibu. Ọ bụ ọgaranya dara ogbenye n'ihi anyị, ka o wee mee ka anyị si n'ịda ogbenye anyị ghọọ ọgaranya. Nke a apụtaghị na m chọrọ ka unu nye n'ụzọ ihe ga-esi siere unu ike, n'ihi na unu nyere, kama ebe unu were ihe nne. Ugbu a ọ bụ ihe dị mma ka unu nyere ndị ọzọ nọ n'akpa aka. Mgbe unu ga-anọkwa na mkpa, ha ga-enyere unu aka ma ha nwee ihe nne. N'ụzọ dị otu a, onye ọbụla ga-enwe ihe dị ya mkpa. Nke a bụkwa ihe akwụkwọ nsọ kwuru: nwoke ahụ chịkọtara ihe nne agaghị enwe karịa. Nwoke ahụ chịkọtara ihe dị nta ga-ewezụkwa ihe ọ chọrọ. Okwu nke osebere ụwa. Onyenwe anyị, okwu gị bụ eziokwu. Were eziokwu gị doo anyị nso. Onyenwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Maki dere. Mgbe Jesu jichara ụgbọ mmiri kufee n'ofe osimiri nnukwu, igwe mmadụ ahụ gbara ya gburugburu.
n'ebe ọ nọ n'agịga mmiri, otu n'ime ndị na-achị ụlọ nzukọ ndị Juu, onye a na-akpọ Jairọs, bịara hụ ya, daa n'ụkwụ ya, were obi ya niile na-arịọ ya sị, nwa m nwaanyị nke ntakịrị dara na nnukwu ọrịa, biko bịa bikwasa ya aka ka ọ dịghị, nwetakwa ume ndụ. Jesu soro ya. Nnukwu igwe mmadụ nụdoro sowe Jesu, na-akpagide ya ebe niile. Ma e nwere otu nwanyị na-arịa ọrịa ohuhu ọbara kemgbe afọ 12. O teela nwanyị a gwawara onwe ya n'aka ndị dibịa dị iche iche. Ihe dum ọ kpatara agwụna ebe ọ na-agwọ onwe ya nyanya, kama ọrịa ahụ ga-adị mma, ọ na-akawanye njọ. Ọ nụla maka Jesu, wee si n'azụ ebe ahụ igwe mmadụ juru bịa metụ ya aka n'uwe, maka na o kwuru n'obi ya sị, ọ bụrụgodị uwe ya ka m nwere ike imetụ aka, ahụ ga-adị m mma. Ihe niile mekwara dịka nwaanyị ahụ si chee n'obi ya, n'ihi na mgbe o metụrụ Jesu aka, ọbara ahụ kwụsịrị ịgba. Ọ matakwara na ahụ adịla ya mma. Mgbe ahụ kwa ka o metụrụ Jesu n'ahụ, na ike esila n'ime ya pụọ. Ọ tụgharịrị n'etiti igwe mmadụ ahụ jụwa sị, onye metụrụ uwe m aka? Ụmụazụ ya sịrị ya, ị hụrụ ebe igwe mmadụ kpagidere gị, wee na-ajụ sị, onye metụrụ m aka? Ma ọ nọgidere na-elegharị anya ebe niile ka ọ hụ onye mere ihe ahụ. Mgbe ahụ ka nwaanyị ahụ ji mara ahụ jiji, ebe ụjọ ji ya, wee gbagota, maka na ọ ghọtara ihe mere ya n'ahụ. Ọ bịara daa n'ala n'ụkwụ Jesu, wee gwa ya eziokwu niile. Ma Jesu sịrị ya, nwa m nwaanyị, okwukwe gị agwọọla gị, ngwa lawa n'udo, bụrụkwa onye nwere onwe ya site n'ọrịa. Mgbe ọ ka kpụ okwu n'ọnụ, ndị isi na bụ onye ọchịchị ụlọ nzukọ ahụ bịara sị ya, nwa gị nwaanyị anwụọla, ọ dịghịkwa mkpa ọzọ isogbu nna anyị ukwu. Mgbe Jesu nụrụ ozi ahụ, ọ gwara onye ọchịchị ahụ sị, atụla egwu, naanị ihe ị ga-eme bụ inwe okwukwe. O kweghị ka onye ọbụla soro ya jee, ma ọ bụghị Pita, James na nwanne ya Jọn. Mgbe ha bịaruru n'ụlọ onye ọchịchị ahụ, Jesu nụrụ ụzụ na mkpọtụ ndị na-akwa akwa na ndị na-eti mkpu, ka o si dị ha mma. Ọ banyere sị ha, gịnị ka unu na-emere mkpọtụ na-akwa akwa na-eti mkpu? Nwata ahụ anwụbeghị anwụ, ọ na-arahụ ụra. Ma ha chịwara Jesu ọchị. O wee chụpụsịa ha, kpọrọ nne na nna nwata ahụ na ụmụazụ ya, wee banye ebe nwata ahụ dina. O selitere nwata ahụ n'aka sị ya, Talita kumi, nke pụtara, nwa agbọghọ, asị m gị, kulie. Nwata nwa agbọghọbịa ahụ kulitere mgbe ahụ, bido na-agagharị. Ọ bụ nwata gbara afọ 12. Egwu bịara jide onye ọbụla. Jesu dọrọ ha aka na ntị ka ha ghara ime ka onye ọbụla mata ya, bịakwa gwa ha ka ha nye nwata ahụ nri ka o rie. Oziọma nke osebrowa.
Ụmụnne m na Kristi, udo dịrị unu. Anyị na-ekele Chineke n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata. Ọbụnadị maka onyinye nke ndụ o nyere anyị wee bụrụ ndị dị ndụ n'ala nke ndị dị ndụ n'ụbọchị tata. Dịka m bịara ebe a wee fụ na ihe anyị na-eme ebe a bụ Igbo Mass, I was very, very happy. Wee na-asị Fada, o tegokwa aka anyị kwudebere maasị n'Igbo, ka a ga-esi eme ihe ọsị m mewe otu ọbụla o si masị m, so oke fụ ka m si wee nọrọ n'akụkụ na-ene anya. Mana I'm happy na anyị nwere ụdị ohere dị otu a iwe chetakwa ka ọ chọọ isi na ya wee pụta. Ọ ga-enyekwara ụmụ anyị aka n'ụzọ pụrụ iche ma nyekwara anyị niile aka n'ụzọ pụrụ iche. Ya bụ ụmụnne m na Kristi, eji m obi aṅụrị na-anabata anyị niile n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata. N'ihe ọgụgụ niile nke a gụrụ anyị, ihe a bụ ihe ọgụgụ nke na-emetụta n'obi. Ọ bụkwa ihe ọgụgụ nke na-eme ka anyị wee nwee ọtụtụ ihe nchegharị n'ime ndụ anyị. Ọbụladị ere ihe ọgụgụ nke a gụrụ anyị nke si na oziọma n'ụbọchị tata, nke bitụtara aka ihe gbasara okwukwe na mmadụ ịbụ onye ekpere na ndụ ya. Ọ bụrụ na ị na-anya na ndụ a Chukwu nyere anyị, o nwere ụzọ ihe atọ dị oke mkpa na ndụ a. Nke mbụ bụ gịnị? Ahụ isi ike. Nke abụọ abụrụ akụ na ụba. Nke atọ abụrụ mmadụ iwezuga onwe ya na nchekasị ihe nke ụwa na-agafe agafe. N'ime ihe niile ndị a niile, ọ bụrụ na Chukwu wezugara anyị ihe niile ndị a, anyị ga-abụ ndị ga-enwe obi aṅụrị na ndụ. Health is very, very important in our lives. Wealth is very important. Then free from worries is very important. Ọ bụ na ị na-anya n'ụwa ya nọ n'ime ya, o jupụtago n'ọtụtụ ihe dị iche iche. Ihe ndị na-echekasị anyị ahụ erika, mana ọ bụrụ na anyị lekwasị anya n'ebe Chineke na-anọ, ihe ndị a niile agaghị abụ ihe ga-enye anyị nsogbu na ndụ hirie nne. But in all things, happiness in life comes and go. And all these things, wealth, health, they come and go. Both worries, ihe niile ndị a na-eme gịnị? Ha bịakwa, ha agafe. But funny in life, we spend our wealth trying to gain wealth, right? We spend our health trying to achieve wealth. And then we spend our wealth trying to regain that health. If we go n'obodo anyị nọ n'ime ya, we are here to struggle. Anyị na-eji ndụ anyị chụọ aja n'ụzọ pụrụ iche. Anyị rụọ ọtụtụ, anyị rụọ ehihie, anyị rụọ abalị, just to do what? To get that wealth, right? At the end of the day, we spend that wealth in order to regain our health. You see the ifugo ka ọ dị. But ihe ndị a niile oge ụfọdụ onweghị ihe anyị na-akpọ ya, mana n'ụbọchị tata a na-arụtụrụ anyị aka uru ọ bara mmadụ ịneru onwe ya anya ọfụma, uru ọ bara mmadụ ịnekwasị anya n'ebe Chineke na-anọ. Mana ọ bụrụ na ịrapụ chi gị, onweghị ebe ọzọ anyị ji aka. Regardless of our status in life, one ga na ihe ọbụla anyị na-eme na ndụ ga-abụ ihe ọ ga-abụ anyị na-eme anyị atụkwasị obi na Chineke, maka na Chineke na-abụ ebe ndụ anyị nọ. With all these worries in life, we may wonder what is the purpose of life. Worries in life cannot fetch us anything. More so when we are afflicted with sickness and struggle with financial difficulties, we will be desperately in need for solution. And it is in that time that God speaks to us. When we are desperately in need of solution, that is when God speaks to us. Look at what happened in the gospel reading of today. This woman, or the need for solution. Onwe na-achọ ka ọ ga-esi wee mee gịnị? Wee metụ naanị ọnụ uwe Jizọs aka.
In spite of the crowd, she insisted, and at the end of the day, she got to that point, and she did that because she is looking for solution. And at that point, God speaks to her. Chukwu o metụrụ aka wee mee gịnị wee zọọ ya. Look at Jairus today. Oge ọ dị in need of solution maka na nwa ya nwaanyị na-akwado ịnwụ, gịnị ka o mere? O wee chọba Jizọs. Kedu ihe a na-akụziri anyị? The importance of prayer, the importance of coming closer to God, the importance of ihe niile ndị anyị na-echekasịrị arụ anyị na-achụgharị n'ụwa nke na-agafe agafe. A na-eme ka anyị mara na ihe ndị a niile anyị na-achụ will not solve our problems. The only thing that can solve our problems is when we realize the importance of prayer in our lives. When we realize the importance of faith in our lives, it goes a long way to strengthen our lives, our faith in God, so that in your na-eme Chukwu na-eme gịnị a na-anọ ekpere anyị. So my dear brothers and sisters, in our first reading today, Chukwu mekwere ka anyị mara na o kere anyị n'oyiyi nke ya, and o kekwara anyị n'ịhụnanya nke ya, and ọ na-egosi anyị na onwe ihe ọbụla gị anyị na-ayọ n'aka Chukwu na Chukwu ga-eme gịnị? Chukwu ga-emere anyị ya. Ụmụnne m na Kristi, isiokwu abụrụ kedu ka anyị si ayọ Chukwu ihe n'aka. O nwere ndị wụ dịka anyị bụ mmadụ, ha ga-enaghị ihe, ha ga-anaghị asị ifu ha nyere gị ihe ha ka ime gịnị ka ijidere ha. Ọtụtụ n'ime anyị na-abụkwa ha gị ikpe ekpere, ha na-ekpe ekpere ka ha na Chukwu ọbụ ọgbọ. O nwere ka esi ekpe ekpere, a na-enwe disposition, a na-enwe the mood for prayer, a na-enwe quiet moment. Ihe a niile anyị na-adọgburu onwe anyị, ugboro ole ka anyị na-enwe ohere anyị na ezinụlọ anyị akpakọ ọnụ n'oge awa eji ekpe ekpere, early hour in the morning and very late at night before we go to bed, or anyị nwee ohere bịa n'ụlọ nsọ Chineke ebe a at a very quiet moment to have a quiet moment with God. All these things bụ ihe Chukwu na-atụ anya n'aka anyị. O nwere disposition, but all these things, sometimes we lack all these things. But regardless of all these things, God still loves us so much. So my dear friends in Christ, let us learn from this faith of this man, Jairus, and this woman, unidentified woman, a na-asara na ọ bụ nwaanyị oruru ọbara. Ihe ndị a niile bụ ihe ji wee na-akụziri anyị uru ọbara mmadụ ijidesi ike n'okwukwe ya, mmadụ ịmachi ọ na-efe. So ụmụnne m na Kristi, with faith in God, we know that God can hear our prayers. And we know that with faith in God, there is no situation onweghị mkpa anyị nọ n'ime nke Chukwu na-apụghị igboro anyị. Ya bụ n'ụbọchị tata, sọsọ ofu ihe anyị ga-eji n'aka bụ gịnị? Uru ekpere bara na ndụ anyị, uru okwukwe bara na ndụ anyị, and ka anyị ga-esi wee were okwukwe na ekpere wee chọba iru Chineke na ndụ anyị, wee jụ ihe niile ndị a niile na-echekasị anyị arụ, nke ọ ga-abụ ihe niile ndị a mgbe oge ga-eru anyị ga-ahapụ ya wee gaba wee chọwakwa iru Chineke ahụ n'oge ikpeta maazụ nke ndụ anyị. Ya bụ, my brothers and sisters in Christ, let us today put all our faith and trust in the Lord, hoping in Him regardless of the situation we find ourselves. Onweghị ọnọdụ ifuru onweghị nke Chukwu na-apụghị ịnapụta gị. This woman today, after 12 good years of this hemorrhage, she bent that onye ọ fụrụ na ọ bụ nwa Jizọs, nwa Chineke, a na-asị Jizọs, Jizọs, ka ọ ga-eme gịnị? Bitu ọnụ uwe akwa ya aka. This man, Jairus, sịrị gịnị? I will go and meet this Jesus. And when he got there, he knelt before Jesus, pleaded for gịnị? Assistance. Jesus mere ka ọ gbasaghị ya, but o nwere ihe ọ chọrọ iji wee kụziere anyị. Oge ọ na-aga on the way, o wee nụ na nwa a anwụgo, ọ sịrị ha gịnị ka unu na-etigburu onwe unu n'akwa? But when he got there, o gosi ihe o ji bụrụ chi. So my dear brothers and sisters, I want us to know that today, n'ọnọdụ ọbụla gị hụrụ onwe gị, Chukwu ga-egosi gị ihe o ji bụrụ chi. At your difficult moment in life, do not relent in your faith and do not relent in your prayers. So my dear friends in Christ,
may we continue to strengthen our faith in God so that at the end of the day, God will bless us with that strong promise that he made to each and every one of us. So ndị niile gbara ọsọ okwukwe a wee gbaruo ya n'isi dịka Paul nwanne anyị gwara anyị na ọ gbara ọsọ okwukwe gbaruo ya n'isi. Ihe ọ na-atụ anya bụ gịnị? Okpueze mmeri. So onye ọbụla n'ime anyị dịka anyị nọ n'ụwa na-ata afụfụ, o nwere ebe olileanya anyị nọ. Anyị na-ana anya okpueze mmeri nke ga-esi n'aka Chukwu abịa, na ọ bụrụ n'aka mmadụ ka o si abịa. Ya bụ n'ụbọchị taata ka anyị yọọ ọnụ Chineke onye pụrụ ime ihe niile ka ọ bụrụ sọsọ ya, ka ọ bụrụ sọsọ n'aka ya ka amara na ngọzi ga-abịa na ndụ anyị ga-esi wee bịa, ka ọ bụrụ n'aka ya ka okpueze mmeri ahụ ga-esi wee bịa na ndụ anyị. Ekpere anyị bụ taata, ọ bụ na anyị gbachaa ọsọ nke ụwa enwekwana ihe ga-egbochiri anyị okpueze mmeri ahụ. Ka amara Chukwu baa ụba n'ime ndụ anyị, ka na eze n'igwe bụrụ ihe Chukwu ga-eji wee kwụọ anyị ụgwọ na ndụ. Ihe ndị a ka anyị yọrọ site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tọọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị. N'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. Rutere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe, ọdụ n'aka nri. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, ụmụ odibo gị agbakọtago ọnụ n'obi gị n'ụbọchị tata iji were gosipụta onwe anyị n'ebe ị nọ. Ịgwala anyị n'okwu ọnụ gị tata si na ọ bụ site n'okwukwe ka anyị na gị ga-ejuwe na-enwe mmekọ. Jairus gosiri okwukwe, nwaanyị oruru ọbara gosiri okwukwe. Ha niile site n'okwukwe ha wee zute ịma mma na ngọzi nke gị bụ Chineke. Anyị na-achọzi were okwukwe ndị nke anyị were bịakwute gị n'ụbọchị tata, na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Zamo, zamo, Chineke nna zamo, Chineke nke ogbenye.
Zamụ zamụ Chineke nne zamụ Chineke nke nwa ogbenye mgbe m kpọrọ gị zamụ. Ka anyị natazie isi a narụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Jizọs bụ Chiji mma jide eji n'aka o. Jizọs ịbụ Chiji mma jide eji n'aka o. Onye wanyere onye ga-eri ya wanye n'ụmụ ka m rie. Onye wanyere ya ga-eri ya wanye n'ụmụ ka m rie. Jizọs ịbụ Chiji mma jide eji n'aka. Jizọs ịbụ Chiji mma jide eji n'aka. Onye wanyere ya ga-eri ya wanye n'ụmụ ka m rie. Onye wanyere ya ga-eri ya. Mmetụ ọnụ uwe ya ka ya na ya mụga. Mmetụ ọnụ uwe ya ka mmetụ Jizọs aka ya na ya mụga. Mmetụ ọnụ uwe ya ka ya na ya mụga. Anyị metụ ọnụ uwe ya ka ya na ya mụga. Anyị metụ ọnụ uwe ya ka ya na ya mụga. Chineke efula anyị n'anya, anyị eburugo ọtụtụ ebumnobi anyị, ọnọdụ ndụ anyị, ọnọdụ ezinụlọ anyị, ihe ọbụla na-akpa anyị n'ụwa anụnwa, n'ihi na ị gosila anyị n'akwụkwọ nsọ gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata, sị na mgbe ọbụla anyị ji okwukwe wee bịakwute gị na gị bụ Chineke ga-anabata anyị. Anyị na-eweluzi ndụ anyị na-egosipụta gị n'ụzọ pụrụ iche, n'ihi na ị gwara anyị n'akwụkwọ nke John 10:27 si ihe ọbụla etinye n'aka gị bụ Chineke na ọ da-adafunata adafu. Jigidesie anyị ike, gwọba anyị nyanya, gọzibe ezinụlọ anyị, gọzibe ọpụpụ anyị, gọzibe mbata anyị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị.
ọbana ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. O Chineke, ọ bụ site n'ebere gị ka iji nye anyị ihe ọgbụgba ndụ dị iche iche ka ha na-enyere anyị aka. Biko mee ka anyị nwee ike ịhụnyere gị aja misa n'ụwa n'ụzọ nke kwesịrị onyinye ndị ahụ i nyere anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụdụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O na dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'ụwa anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchịrị gbabata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị gbaba niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe.
nna anyị dị nsọ ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ ka erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara, o were achịcha nye gị akene, nyawa ya nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị jiri okwukwe wee gaa na ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ n'otito niile, site n'ụwa tụ ụwa niile.
zọpụta anyị na-arịọ gị osebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-erikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị agbọdori nke nwa atụrụ Chineke. Ka ọbara Kristi chekwaba anyị niile were na ndị obebe.
Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị na-arịọ gị mee ka aja nke a anyị chụnyere gị n'oriri nsọ nke anyị natara nye anyị ndụ n'ime gị. Biko mee ka anyị na gị bụrụ otu n'ịhụnanya mgbe niile, ka anyị wee na-amịta mkpụrụ nke ga-eru mgbe ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Oto dịrị Jesu. Second collection. Amen. O mere m mma mgbe m na-atụwaghị anya ya. O mere m mma mgbe m na-atụwaghị anya ya. O mere m mma mgbe m na-atụwaghị anya. Eze Jizọs, aka m dị n'elu nara ekele. Mere m mma mgbe m na-atụwaghị anya. O mere m mma mgbe m na-atụwaghị anya. O mere m mma mgbe m na-atụwaghị anya. Eze Jizọs, aka m dị n'elu. O mere anyị mma. O mere anyị mma. O mere anyị mma mgbe anyị na-atụwaghị anya ya. O gwọrọ ya ọnya mgbe anyị na-atụwaghị anya. Eze Jizọs, aka m dị n'elu nara ekele. O mee mma mgbe anyị na-atụwaghị anya. O mere anyị mma mgbe anyị na-atụwaghị anya. Eze Jizọs, aka m dị n'elu. O mere anyị mma mgbe anyị na-atụwaghị anya. Ọ zara anyị ekpere mgbe anyị na-atụwaghị anya ya. O buoro ya agha mgbe anyị na-atụwaghị anya. Eze Jizọs, aka m dị n'elu nara ekele. Oto dịrị Jesu. Biko ka anyị na-akwado maka special presentation the family day camp. Biko ndị niile kwụrụ ọtọ, just remember that we are still in church. And then my announcement, you can do what you're doing quietly, please. So kunu na-akwado ka anyị gụọ parish announcement. The annual Catholic Appeal Bishops Campaign is in progress. Our goal for this year is $22,152. As of now, we have $11,736 in pledges. Thank you for your support. We still need $11,416 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Pledge envelopes are available in the back pews. Because during the last parish council meeting, I mentioned that our community, among these envelopes,
Please, onye ọbụla jisie ike submit here the envelopes for the annual Catholic Appeal Fund. We are lagging behind and our community is behind in contributions. Because the flower circles from our garden are still available for dedication during the summer months. The minimum donation is $30. We still have 15 circles available. To reserve yours, fill out the form in the bulletin. Please note that the rectory will be closed on Fridays during the summer. The rectory will be closed on Thursday, July 4th and Friday, July 5th, in observance of the Independence Day. Save the date. The African community is holding their 13th annual picnic on Saturday, July 13th, from 1 p.m. to 6 p.m. in the Cunningham Park. All are welcome. More information to follow. Please be sure to read Father's letter in the bulletin. Now, here, Marcia Keija, remember the anniversary of passing of Deacon Dr. Okafor Uzigwe. So the family and their friends will now proceed for special presentation and special blessing. The choir. Imara machimu idebube idi ọkọnụ agha Mesaya bụ Chineke onye m na-efe ribo otito n'ibe ọkaka ịmara mma o ịdị ọkọnụ agha Mesaya bụ Chineke onye anyị na-efe ribo otito n'ịdị ọkaka mma dịrị gị o Chineke mma dịrị gị o onye ọma ekele dịrị gị onye na-eme mma dịrị gị o onye amara o Chineke ekele dịrị gị ọdị mma na-eme mma mbuli elu dịrị gị o onye eze o Chineke mma dịrị gị o onye ọma ọ gọziri m agọzi ọ gọziri m agọzi ọ gọziri anyị agọzi n'elu ụwa na ọ hụrụ anyị n'anya Chimle o Chimle ụmụnne m Chimọma onye eze Chimle ụmụnne m Chimọma Chimọma o Chimle Chimọma o ọhụrụ m n'anya Osebruwa nụlaghị ya anyị, Osebruwa nọnyela ụnụ. Chineke nna jebelede ịfụnanya, anyị na-ekene gị n'ụtụtụ, ehihie, abalị, mgbe niile, n'ihi na anyị ma na ị na-eme ihe ọma na ndụ anyị. Anyị na-ekenekwazị gị maka onyinye nke nwaodibo gị Deacon Okafor Uzigwe, onye nke inyela anyị n'ụwa anụnwa. Ọ bịa bụrụ nna, bụrụ di,
bụrụ nnukwu onye nkụzi, bụrụkwazi onye nwere okwukwe na onye ndu nke ụka gị. Inyere anya bụ ikike ọlụ ọtụtụ ọlụ n'ebe dị iche iche, kụnye mkpụrụ nke okwukwe n'isi ọtụtụ ndị mmadụ, gbasakwa n'ozi ọma gị etu o si bụrụ mmasị gị bụ Chineke. Mana mgbe oge zuru, ịkpọrọ nwodibo gị nụnwa ka ọ bịa binyelu gị na ndị nsọ niile. Anyị na-ekene gị maka onyinye nke ịmata onye ọ bụ, onyinye nke mmekọ nke anyị na ya mekọrọ. Anyị wee na-ayọzi gị n'ụzọ pụrụ iche ka mkpụrụ obi ezuru ike na ndụkwa mgbe niile. Anyị na-ayọzi ka ịgọzibe ezinụlọ ya, nwunye, ụmụntakịrị ya, ikwu ibie, ndị niile ọ rapụrụ n'ụwa anụnwa, ka ị bụrụ chi ha, ka ị bụrụ di ha, ka ị bụrụ nne ha, ka ị bụrụ nna ha, ka ị bụrụ ikwu, ka ị bụrụ ibe, ka ị bụrụ ihe ọbụla ha na-achọ n'ụwa anụnwa. Bịa na-akasị ha obi mgbe niile, na-edu ha ọpụpụ ha niile na mbata ha niile. Chineke onye gọziri bụ onye agọziri agọzi. Anyị wee na-asị ka ngọzi gị rụkwasa ndị ọbụla ji obi ọma wee bịakwute gị n'ụbọchị tata, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Otodri Jesu, biko agbasa mas ndị family Ụzọ Igwe na parking lot ga-distribute packaged food, refreshment. So agbasa, don't be in a hurry to leave. Here our last Sunday of the month. So our youth, you come up for your special blessing. The children, the choir. Chineke nke igwe, ị na-apụta mgbe mmụọ nọ na nsogbu, ha ga-akwenye ya ekele. Chimo, Mommy, go. Ọkwa gị bụrụ ibu adadị ọma m, si n'ịmara obi ha ma lee ha nọ n'iru gị. Chimo ka keto ke n'iru gị.
todri Jesu. The youth, kunu na-apụ. Aga m eji opportunity to thank you, Chidera, Nadanna, for the wonderful job they did. So another group of our young people, you have to be ready for the next month ending to do the reading in our language, Igbo. Uno ga-adị na nkwado. Next week, ask for the readings, and I get you here in advance. Originally we scheduled I could not get meeting in general meeting but then we dapota so I is here to next Sunday because our general meeting got this next Sunday after Mass in a basement. Week ain't got banye tomorrow. I ain't banye today, but the month to get be tomorrow, get be the Igbo week. I ain't me announce came when Igbo week Gabia because I will quickly read this because a lot of things in there the interest of our children and us too. So on Monday, July 1, 9 a.m. to 12 noon, again when BVN and name processing for passport at Ubibo. So onye na-enwe here, chọghị nweta much more easily gaga na Monday. And we put other days, I'm going to go put here now. Because if you don't have these numbers, you cannot renew your passport anymore. I already need a Nigerian passport. So on Tuesday, 6 p.m. to 9 p.m., I can pay the same processing of BVN and NIN, National Identification Number, na Ubibo. Then Wednesday, July at 8 p.m., the youth, the young people will have their event in Ubibo, and that will be exclusively for the youth. So, please, young people, encourage them to attend. I can meet other young people who are there, and other people coming from other places. Please encourage them and drive them if they don't have a means of going. But don't have, this is very, very important. And the event is exclusively for the young people. Then on Thursday, July 4th, Agenwe Igbo banquet. All of us, the dressing will be dressed to kill. Then come there and participate in Igbo banquet. Oga lasts all through the evening and into the next day. Then July 5th, which is on Friday, 5 p.m. to 7 p.m., I can work with the processing of BVN and NIN, no Bibo. The same of Bibo, no acquaintance. If you don't know the address to the place, please ask me. Then Saturday, the main event, I can work Grand Cultural Day, na grilling, na Roy Wilkins Park in Queens. Last year, the city is involved. The city of New York is involved in it. So, because to demonstrate part of our culture and our dressing style. That's on Saturday, July 6th, August started 12 noon into, into the last minutes of the evening that day. And then Sunday, July 7th, Ndi Igbo worship. All of us know that this community, that last year in Baimechiria, all the other people came here to worship with us. This year, on Sunday, we